ụwa fụgịrị obere nwa eji amadụ chidozie nwa onye ọgbara tụle ị na-egbu onye ụwa fụgịrị gị adịna nwa bebe dibịa nwanne na ọ bụrụ ile akwa ọkụkọ tiwere akị nwanne na ọ bụrụ obere akwa ife onye menwuru ka eji akpọnye odogwu ọ bụrụ oke ime akwa ọkụkọ tiwere akị na ndị ọba okokoko ume igbo banyo otu igba nwa mmudibe abịa ajụjụ ka nna jụọ n'ụwa mmanaka gbanaka n'ụwa eji ugegbe n'enye ka nna ajụ n'ebe gwa ọkwa isi na-egbu ogidi nke na-arụ egbu ogidi gburu ogidi n'ụwa ogidi a n'iji pụnye onu na-adị eze azụ ọ natala uchi ka ife agwọla agwọ onyinye chukwu ka ife agwọla agwọ onyinye chukwu ka ife amụla mụ n'ụwa ife onye ga-eme n'elu ụwa nye ya emekwana n'ibanye na-eme biko chukwu asị wee mee ịma na ọ ga-agalị gị ị ga-azụ afịa ka ịmalụ na ọ bụ ebe akpọrụgo ị ga-alụ olu onyigo ịmalụkwa na ọ bụ ebe akpọrụgo okwu ị ga-achị ọchịchị ịmalụ na ọ bụ ebe akpọrụgo okwu ị ga-alụ dibịa ịmalụ na ọ bụ ebe akpọrụgo okwu ị ga-eti egwu ịmalụ na ọ bụ ebe akpọrụgo chukwu nyere onye ọbụla oke n'aka tupu oke enye n'ụwa ị ga-eje obodo oyibo ụmụ ụwa gekwe ntị ka ndị ahụ n'ọba ife otu wee gwuo ife onye ga-eme n'ụmụ ya dịkwa ojukwu asị wee mee ifụkwala obere nwa chukwu dozie nwa mbụ akwa ọkụkọ tiwela akụwa ọnụ na anị ọba obere nwa chukwu goziri agozi obere nwa chukwu na amalị ochi ụwa ịdị na nwa wee mebe dibịa ọkwa maka na ijula asị wee bido dịka o ji agalụ gị ọkwa akara aka chai ụmụ ugo na-eyi ugo n'oche ụmụ ugo na-eyi ugo n'ife nwa efe nna obulu isi nke ya ife nne mmelụ ka nwa na-eme ụmụ ụwa ọgaranya abịa ụwa fụgịrị obere nwa eji amadụ chidozie nwa onye ọgbara tụle ị na-egbu onye ụwa fụgịrị adịna nwa bebe dibịa nwanne na ọ bụrụ ile akwa ọkụkọ tiwere akị nwanne na ọ bụrụ obere akwa ife onye menwuru ka eji akpọnye odogwu ọ bụrụ oke ime akwa ọkụkọ tiwere akị na ndị ọba